Akwụkwọ Joshua isi nke 2. Joshua nwa Nun wee si na Shitim zipụ ndị ikom 2 na nzuzo, bụ ndị nledo, sị, "Jeenụ, lee ala ahụ na Jeriko." Ha wee jee, baa n'ụlọ otu nwanyị na-akwa iko, aha ya bụ Rehab. Ha wee dina n'ebe ahụ. E wee gwa eze Jeriko okwu, sị, "Lee, ndị ikom batara n'ebe a n'abalị sitere n'ụmụ Izrel ilepụta ala anyị." Eze Jeriko wee zigara Rehab ozi, sị, "Mee ka ha pụta, bụ ndị ikom ahụ ndị bịakwutere gị, ndị bara n'ụlọ gị, n'ihi na ọ bụ ilepụta ala nke a niile ka ha bịaworo." Nwaanyị ahụ wee kuru ndị ikom 2 ahụ, zobe ha. O wee sị, "Ọ bụ otu a, ndị ikom ahụ bịakwutere m, ma amaghị m ebe ha si bịa. O ruo mgbe a gaje imechi ọnụ ụzọ ámá n'ọchịchịrị, na ndị ikom ahụ pụrụ, amaghị m ebe ndị ikom ahụ jere. Chọọnụ ha ngwa ngwa, n'ihi na unu ga-eru ha ahụ." Ma ya onwe ya mere ka ha rigo n'elu ụlọ. O wee zobe ha n'okporo flax nke e doro n'ụsọ nye ya n'elu ụlọ. Ndị ikom ahụ wee na-achụ ha n'ụzọ Jọdan ruo ngabiga mmiri. Ha wee mechie ọnụ ụzọ ámá mgbe ndị na-achụ ha n'azụ pụsịrị. Ma tutu ha onwe ha edina ala, nwaanyị ahụ wee rigokwuru ha n'elu ụlọ. Ọ sị ndị ikom ahụ, "Amawo m na Jehova enyewu n'ala nke a. Amawokwa m na oke ụjọ adakwasịwo anyị. Amawokwa m na ndị niile na-ebi n'ala nke a agbazewo n'ihu unu. N'ihi na anyị anụwo otu Jehova mere ka mmiri oke osimiri Uhie takọrọ n'ihu unu mgbe unu siri na Ijipt pụta, na ihe unu mere eze 2 nke ndị Amọrait ndị bi n'ofe Jọdan, bụ Saịhọn na Ọg, ndị unu wezugara ka e bibie ha. Ma mgbe anyị nụrụ ya, obi anyị wee laa anyị mmiri. Ọ dịghịkwa mmụọ guzoro ọzọ n'ime nwoke ọbụla n'ihi unu, n'ihi na Jehova bụ Chineke unu, ya onwe ya bụ Chineke n'eluigwe dị n'elu na n'elu ụwa dị n'okpuru. Ma ugbu a, biko, werenụ Jehova ṅụọrọ m iyi, n'ihi na emere m unu ebere, na unu, ọbụla unu onwe unu, ga-emere ụlọ nna m ebere, nyekwa m ihe ịrịba ama eziokwu. Na unu ga-emekwa ka nna m na nne m na ụmụnne m dị inyom na ihe niile ha nwere dị ndụ, na unu ga-anapụtakwa ndụ anyị n'ọnwụ." Ndị ikom ahụ wee sị ya, "Ndụ anyị lara ndụ unu ka anyị wee nwụọ, ma ọ bụrụ na unu egosighị okwu anyị nke a. Ọ ga-erukwa mgbe Jehova ga-enye anyị ala nke a, na anyị ga-emere gị ebere n'eziokwu." O wee were ụdọ weda ha site na windo, n'ihi na ụlọ ya dị na mgbidi obodo. Ọ bụkwa n'elu mgbidi ka o biri. O wee sị ha, "Jeenụ n'ugwu, ka ndị na-achụ unu wee ghara izute unu. Zokwanụ onwe unu n'ebe ahụ ụbọchị 3, ruo mgbe ndị na-achụ unu ga-alaghachi. Emesịkwa, unu ga-eje ije unu." Ndị ikom ahụ wee sị ya, "Anyị onwe anyị ga-abụ ndị ikpe na-amaghị n'iyi gị a nke i meworo ka anyị ṅụọ. Lee, mgbe anyị onwe anyị gaje ịbata n'ala nke a, ị ga-ekegide eriri ogho uhie a n'ime windo nke iji weda anyị. Nna gị na nne gị na ụmụnne gị na ụlọ nna gị niile ka ị ga-achịkọtakwara onwe gị n'ụlọ a. Ọ ga-erukwa na onye ọbụla nke ga-esi n'ọnụ ụzọ ụlọ gị pụọ n'ezi, ọbara ya ga-adakwasị n'isi ya. Anyị onwe anyị ga-abụkwa ndị ikpe na-amaghị. Ma onye ọbụla gị na ya ga-anọ n'ụlọ, ọbara ya ga-adịkwasị n'isi anyị,
ma ọ bụrụ na aka ọbụla dịkwasị ya. Ma ọ bụrụ na ị gosi okwu anyị nke a, anyị ga-abụkwa ndị ikpe na-amaghị n'iyi gị nke i meworo ka anyị ṅụọ. O wee sị, dịka okwu unu niile si dị, otu a ka ọ ga-adị. O wee zilaga ha. Ha wee jee. O wee kegide eriri uhie ahụ n'ime windo. Ha wee jee bịaruo ugwu ahụ, nọdụ n'ebe ahụ ụbọchị 3 ruo mgbe ndị na-achụ ha laghachiri. Ndị na-achụ ha wee chọọ ha n'ụzọ ahụ niile, ma ha achọtaghị ha. Ndị ikom abụọ ahụ wee laghachi si n'ugwu ahụ rịda, wee gabiga bịakwute Joshua nwa Nun. Ha wee kọrọ ya ihe niile nke dakwasịrị ha. Ha wee sị Joshua, n'ezie, Jehova enyewo ala ahụ niile n'aka anyị. Ọzọkwa, ndị niile ndị bi n'ala ahụ na-agbazepụ n'ihu anyị.